Osote aka na-achị Anambra State bụ Dr. Onyekachukwu Ibezim akọwago ya bụ aka chịrị Anambra State nke mbụ na mbụ bụ Chief Chukwuemeka Pius Ezeife dịka ezigbote onye okosisi onye nke kwuzo akwuzo ma bụrụ odogwu chọrọ ezigbote ntọala na Anambra State. Emmanuel Okonkwo wetara ozi a mere ka amata n'osote aka na-achị steeti a kwupụtara nke a na ụka nnabata iji nabata ahụ ya bụ oke osisi bụ nke gọọmenti Anambra steeti chịkọbara na ogige ụlọ ọgbakọ ezumezu ogo mba ụwa Anambra nke dị n'Ọka. Gere akụkọ ahụ ka ọha n'uju. Chief Ezeife nagolu mmụọ eji ọkwa dike wee malụ bụ onye si na mpaghara Igbo Ukwu nke dị n'okpuru kansụl Agụata wee pụta, bụ onye chịrị Anambra steeti malite n'afọ 1992 wee luo n'afọ 1993 oge ndị agha ọnụọna bịazi weghara ọkwa ọchịchị na steeti a. Ya bụ Chief Ezeife nagolu mmụọ gbara afọ 85 tupu ọ nwụọ. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim onye kọwara ya bụ Chief Ezeife nagolu mmụọ dịka ezigbo mmadụ nakwazi onye na-eji ọdịmma ndị ọ na-achị wee egwu oge ọ na-achị Anambra steeti, onye gbasikwere mbọ ike hụ na emegbughị ndị Igbo emegbu na Naịjirịa ma lụkwezie n'oge ọ nwụrụ. Kwupụtara na ya bụ ọnwụ ya bụ nnọọ nnukwu ọdachi nyere Anambra steeti nakwazi Afrịka gbaa gburugburu, ma kpekwezi ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa prezidenti nke ọhaneze ndị Igbo worldwide na Anambra steeti bụ Prince Emeka Udodeme ya nakwazi onye na-anọchite anya Orumba South n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Emmanuel Nwafọ kwupụtara na ya bụ onye jibu ọkwa aka na-achị steeti a bụ Anambra steeti bụ nnọọ nnukwu onye Igbo gbasiri Igbo mbọ ike ma hụkwazịa na akpachapụghị ndị Igbo n'akụkụ oge ọ dị ndụ, ma kwue na ọchịchị ya na Anambra steeti so na ọchịchị ndị bụ ọkacha ibe kamgbe ekewepụtara Anambra steeti. Onye ji ọkwa Deputy Chief of Staff nyere Gọvanọ Chukwuma Soludo bụkwazi onye ji ọkwa Chief of Staff nyere onye ji ọkwa National Chairman nke otu APGA bụ Maazị Ugochukwu Obiefuna. Onye ji okwu ya agba izu n'obodo Agụlụ bụ Chief Damian Ogbuefi kwupụtara na ya bụ Chief Ezeife nagolu mmụọ bụ nnọọ mmadụ na-anọghị na ntụgharị, onye na-achọ ọdịmma ndị mmadụ ọkachasị ndị ọ na-achị. Kwupụtara na ọtụtụ ihe ka ndị na-achị achị oge ugbu a kwesịrị inwomi n'aka nwa amadi ahụ nagolu mmụọ. Nwunye Ikemba Odumegwu Ojukwu bụ Oriakụ Bianca Ojukwu kọwapụtara na ya bụ Chief Ezeife nagolu mmụọ bụ onye na-akwụ n'eziokwu, onye gbanyesiri ike hụ na enwere ikpe nratanra na Naịjirịa ọkachasị n'ihe gbasara ndị Igbo na-emegbughị ndị Igbo emegbu, ma kpọkuo ndị Igbo ọnụ na-eru n'okwu na Naịjirịa n'oge ugbu a ka ha bụ ndị ga-enwomi ya bụ nwa amadi ikwuchitere ndị Igbo ọnụ ha n'oge ọbụla. Site na ICC dị n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.